Akwụkwọ nke Nehemaya, isi nke mbụ. Okwu niile nke Nehemaya nwa Rakalish. Ma n'ọnwa Kislev n'afọ afọ ahụ, mgbe m na-anọ na Susa bụ ụlọukwu eze, Hanan bụ otu n'ime ụmụnne m wee bịa, wee bịakwute m site na Juda, m wee jụọ ya ajụjụ banyere ihe ndị Juu ndị dara mba n'obi, bụ ndị fọdụrụ n'ogige ahụ, banyere Jerusalem. Ha wee sị, bụ ndị fọdụrụ n'etiti kaptivụ n'ebe ahụ na ala ahụ a na-achị achị nọ n'ebe ahụ. Oke mkparị na ịta ụta. A kwatuwo mgbidi Jerusalem. Anyị wee ruo uju ọtụtụ ụbọchị, m wee buo ọnụ kpee ekpere n'ihu Chineke nke eluigwe, ọnụ ụzọ ámá na-erekwa ọkụ. Mgbe m nụrụ okwu ndị a, m wee nọdụ ala na-akwa akwa, bụ onye na-edebe ọgbụgba ndụ na obiọma ya n'ebe ndị hụrụ ya n'anya nọ, ndị na-edebekwa ya, na-asị, Ana m arịọ gị, Jehova, bụ Chineke nke eluigwe, ka Jehova bụ Chineke nke eluigwe dị ukwuu na ihe dị egwu Chineke nyere n'iwu, meekwa ka anya gị meghee, meekwa ụmụ Izrel ndị bụ ndị ohu gị, mgbe m na-ekwupụta mmehie niile nke Jehova, wee gee ntị ekpere ohu gị, nke na-ekpe ekpere n'ihu gị na mgbe a, ụmụ Izrel nke anyị mehieworo megide unu. Ee, mụ na ụlọ nna m emehiewo, anyị emejọwokwa gị nke ukwuu, anyị edebeghịkwa ihe niile e nyere n'iwu na ụkpụrụ niile na ikpe niile nke i nyere Mosis bụ ohu gị n'iwu. Cheta, biko, cheta okwu niile nke i nyere ohu gị Mosis n'iwu, sị, Ọ bụrụ na ị mejọrọ, gabigakwa gị n'etiti ndị niile dị iche iche, ma ọ bụrụ na ị laghachikwute m, debekwa ihe niile m nyere n'iwu, mee ha, ọ bụ ezie na ndị a chụpụrụ gị dị na nsọtụ eluigwe, ma m ga-achịkọta ha n'ebe ahụ, mee ka ha bịa n'ebe ahụ nke m họpụtara ka ha biri n'ebe ahụ. Ma ndị a bụ ndị ohu gị na ndị gị, ndị i ji ike ukwu gị na aka gị dị ike gbapụta. Onyenwe anyị, arịọ m gị, ka ụgbọ gị ṅaa ntị ugbu a n'ekpere ohu gị, na ekpere ndị ohu gị, bụ ndị na-atọ ụtọ ịtụ egwu aha gị. Biko, meekwa ohu gị nke ọma taa, meekwara ya ebere n'ihu nwoke a. Ugbu a, abụrụ m eze ihe ọṅụṅụ. Isi nke abụọ. N'ọnwa Nisan n'afọ nke ọgụ nke Atasakses bụ eze, mgbe mmanya vaịn dị n'ihu ya, m wee buru mmanya vaịn ahụ nye eze. Ugbu a, enwebeghị m mwute n'ihu ya. Eze wee sị m, Gịnị mere ihu gị ji dị ọkụ, n'ihi na arịaghị gị? Mgbe ahụ, ụjọ tụrụ m nke ukwuu, m wee sị eze, Ka eze dị ndụ ruo mgbe ebighị ebi. N'ihi gịnị ka ihu m agaghị agbarụ ihu mgbe obodo ahụ bụ ebe ili nna m ha tọgbọrọ n'efu, e wee rechapụkwa ọnụ ụzọ ama ya niile n'ọkụ? Eze wee sị m, Gịnị bụ arịrịọ gị? M wee kpekuo Chineke nke eluigwe ekpere, sị eze, Ọ bụrụkwa na ọ dị eze mma, ọ bụrụkwa na ohu gị ahụtawo amara n'ihu gị, arịọ m ka i ziga m na Juda, n'obodo ili nna m ha, ka m wee wuo ya. Eze wee sị m, eze nwaanyị nọkwa n'akụkụ ya, Ruo ele mgbe ka ije gị ga-adị? Olee mgbe ị ga-alaghachi? O wee dị eze mma iziga m, m wee nye ya mgbe ahụ. M wee sị eze, Ọ bụrụ na ọ dị eze mma, ka e nye m akwụkwọ ozi nye ndị isi n'ofe osimiri, ka ha kwe ka m gabiga, ruo mgbe m ga-abịarute Juda. Degarakwa Esaf bụ onye na-eche oke ọhịa eze akwụkwọ ozi, ka o nye m osisi m ga-eji rụọ ọnụ ụzọ ama ụlọ elu dị n'akụkụ ụlọ nsọ, maka mgbidi obodo, na maka ụlọ m ga-ebi. Eze wee mee ihe m rịọrọ n'ihi ezi aka Chineke m dị n'ebe m nọ. Eze wee nye ha akwụkwọ ozi n'ofe osimiri. Sanbalat bụ onye Horonaim na Tobaya bụ ohu, bụ onye Amọn, nụrụ ya, o wute ha nke ukwuu, n'ihi na otu nwoke abịawo ịchọ udo nke ụmụ Izrel. Anụmanụ ọ bụla mụ na ya nọ, ma e wezụga anụ ahụ m na-agba, na-agbapụkwa n'abalị ruo ọnụ ụzọ ama ndagwurugwu chere ihu olulu mmiri nkịta ọhịa, ruo ọnụ ụzọ ama ikpofu. M wee legide mgbidi Jerusalem, bụ nke e tipịaworo, na e rechapụwo ọnụ ụzọ ama ya niile n'ọkụ. M wee gaa n'ọnụ ụzọ ama isi iyi ruo n'ebe ọdọ mmiri eze. Ma ọ dịghị ebe anụ ụlọ nke dị n'okpuru m ga-esi gafeta. M wee gbagoo n'abalị n'akụkụ iyi wee lee mgbidi ahụ anya, wee laghachi n'ọnụ ụzọ ama ndagwurugwu, wee laghachi. Ndị isi amaghịkwa ebe m jere ma ọ bụ ihe m mere. M wee sị ha, Unu onwe unu na-ahụ ọnọdụ ọjọọ nke anyị nọ na ya, na Jerusalem tọgbọrọ n'efu, na-erekwa ọnụ ụzọ ama ya niile n'ọkụ. Bịa ka anyị wuo mgbidi Jerusalem, ka e wee ghara ime ihere anyị. M wee gosi ha banyere aka Elohim nke dị m mma, tinyerekwa okwu niile nke eze nke ọ gwara m. Ha sịrị, Ka anyị bilie wuo ụlọ. Ha wee mee ka aka ha dị ike ime ezi ozi ahụ. Ma Sanbalat bụ onye Horonaịt na Tobaya bụ ohu onye Amọn na Geshem bụ onye Arebia wee nụ ya. Ha wee chịa ọchị, lelịa anyị, sị, Gịnị bụ ihe nke a gị onwe gị na-eme? O wee zaa ha sị ha, Chineke nke eluigwe ga-eme ka ihe na-agara anyị nke ọma.